na-aka ọnụ ndị eji akọbụ isi ọnụ ndị eji agbachanye enu ndị ji agbachanye ndị mmadụ ka onye ọwụ na bịaba nọ ka onye chiri ya zere onye chikere ya ezekarịa onye zekarịa ọsọ karịa Godwin Smith uru Chisiki Okolo etuo nga from Edinburgh, Germany. Ọmụ ka a na-akpọ traditional nwoke dị mata ya si eze aka na ndụ tọgụsụ ya na-akparị ndụ mmadụ na Facebook. Owuhu sọnsọ ya nwa ma ndụ akpakara dị ngwom dibịa na ndị eze nwaanyị bada na Facebook ndị ọcha lụrụ were na-akparị mmadụ ebe ọ na ha bịara ba anụ ọgụ. Ndụ Zimbabwe na ndụ Kenya na ndụ Burundi ma ndụ obodo ndụ East Africa ma ndụ anọ ebe a na-ekpokọrọ nri na-eri ndụ be ya na-aka ọnụ obi bụ ndị esi ị na-afụkwa ihe a na-afụ ebe ọwụ na ndụ be ya bụ na ba na-aka ọnụ pụtara Facebook ba na-aka ọnụ agbarịcha gbukacha were hama gbukacha moto na mgbuka mkpọ were fonu ndị ọcha lụrụ kọwa ọnụ ha jizi fonu ndị ọcha lụrụ amaka ete afịa ha na-akọkwa ndị ọcha ọnụ obi bụ ndị esi speak kwuwe na onye ọwụna na-ekwu okwu ebe ọwụna ịnọ ụmụka na-akpọ traditional nwoke dị nke nọ na Germany ebe onye chọrọ o nwere ndị nọ na Malaysia chie nkebe nwee ndị chiri na ebe ọwụna onye nọ speak na-ekwu okwu ọmụnwa traditional nwoke dị mpụta egwu m mmadụ ya na ha amụ maka onye so na ya gwa dibịa dade ebonye apa ovulu apa naba ma okpokọrọ dibịa ya ọsụ na ọwụ eze nwaanyị agbachanye nye enu tiri ya ọgbọ aghala tiri ya ọgbọ aghala tiri ya ọgbọ aghala tiri ya ọgbọ aghala ọ anyị nwa hapụ ibe akwa ọkụkọ na-eme n'ọba ụbọchị anyị ga-esi etinye achụkwa ekwuru ọbịa ọ mara na anyị nwere ibe ma ụbọchị anyị ga-esi etinye ndiriko ọnwụ na nke ọ bụrụ nke tọrọ biati imi nkụta na-ajụkwa n'oyi ma ụgụrụ afọ ọgbụgbọ ntụju oyi nkụta amagburu ya inebe agadi nwaanyị anya n'ọnụ ọdụka ejighị ego were nụ ya inewe ụmụ 13 ọdụkaba eji ha aka nka jekwenu na na-enwam enugbuo n'ọdụ na-ehe ka unu ji adọ n'ụlọ ka nka kịta ọnụ ka na-eme kweri unu bịaja emecha aka nka ụmụ ka a na-akpọ traditional nwoke dị Maria nke na ịzara Maria zakwụkwọ Maria ọmaka mewere gị if you say something you say something activated emego ya activated ọbaka ndị na-aka ọnụ onye ọwụ na ịhụrụ na-aka ọnụ ọbatago be ya maka na mmiri chọọ na ụna mmiri ogbu nnukwute egbe enigwe tuwalalalala ma ichekọta mmiri na-achọ izo ọgwụ na n'enigwe enigwe adịgo empty so empty drone make it a loud noise ndụ na-aka ọnụ na Facebook jisikwa na ike ife ndị ọcha rụrụ ka ụnụ ji aka ọnụ ụda arụtagwuhu nke ụnụ ifere mmekwue ụnụ ebe ọwụna ụnụ pụtara ụnụ anyụwazi gosi na ndị Igbo ka ụnụ na ndị ekwurọbịa like ihe ndị isuọbịa like ihe ndị ekwurọbịa ndị Igbo ukwu na ndị ọlaeri ndị Igbo ukwu na ka ọrụ ndị ọlaeri ya naba ụnụ egosi ibe ahụ ụnụ evurugo akpakara dị ngwo ma ụnụ na-eme n'ụlọ na-apụta na ama ndụ mmadụ na-enenekwa ụnụ dịka fim emebeghị m eze mba na abụmatụ vected today ibe nka jiwu mkpọ ndị okenye na-evugharị mkpọ n'ala Igbo ụmụazị na-evugharịkwu mkpọ ụnụ ọmụkwa the history behind mkpọ na ụnụ na-evugharị ndị okenye ukwu mgbu na ọkpa mgbu na-agba na-ata n'ọba ndị ji kọ iwe kọjichaa ukwu ndị ji ọrụ ike were rụjichaa ọgbụgbụ ha anaghị enyebe nsogbu n'okenye ba na-evugharị mkpọ ụmụazị evurukwuo na mkpọ ba ma histrị onye kpachasị utu ovuru mkpọ ụkwụ ọ na-egbu gị mgbu
Ka na-akpọ traditional nwoke dị nwa udude nga mmiri kingdom. Ụnụ na-anaghachi back to omenala na ọdịnala ụnụ. Ụnụ ọlụọ n'ọrụ ugbo, ụnụ ọlụọ n'ọrụ, ụnụ nwee n'ife ụnụ lụrụ. Ndị yahoo na-evu mkpọ. Onye Binance Salim na-evu mkpọ. Ị na-evu ahịa. Onye na-enye gị nsogbu n'ukwu ukwu ọ na-egbu gị mgbu. Ịma the history behind the mkpọ ụnụ na-evugharị. Ọmụṅụ traditional nwoke dị je na-agwa ya ụnụ. Okwu na ụka ka anyị nọ. Ọ bụrụ na ike okwu na ụka adịghị gị ga-efuọ na platfọm m. Ịkọ ọnụ ma ọ na-arịpọtụ peji okwu na ụka. Ndị okwu na ụka jide gị ebe ọwụ na vanụ na fesu bụ isi ego ọnụ. Anyị anaghị achọ anyị achọ anywhere. Anyị nọ everywhere. Ịrịpọtụ kwa peji m zokwa ezo wee rịpọtụ ya maka ịgwa ndị mmadụ na ịrịpọtụrụ peji m fajekwa esu bụ isi gị ọnụ. Amụkwa m ibe nji na-agwa ụnụ. Mata ya asị eze akụ. Gwa ndị kpakara dị ngwom gị, ndị mgbuka mgburi gị, gọba rịpọtụ zi na peji m. Amụkwa na ishiri ike ọkpụ aka bikọsụ onye na-eji hama na-egbuka moto bụ abọ isisi ya ezi ka 7 years ka 8 years ịgbara bọ ya esetụrụ ọgụ ishigo ike. Mana don't forget na awụ m nwa ndị nka na ụzụ na-adụ na ụmụazị na-akpọ ụzụ andị amụkwuru nkara adị tikwasa ya maka bọsị nje ejide gị o jekwa dị ka ebe enyi na enyi na-anụ ọgụ andị mana gị ji anụ ezigbote ọgụ ma tọọgụ gị ma ibe gị niile. Take your serious time. Report my page with your talks. Ụnụ na-akparị ndị ọcha na-ele ife ndị ọcha. Kwa aka ka m bịara inyere ụnụ. Ka nnakọrọ ụnụ ife niile ndị ọcha lụrụ dị ụnụ n'aka. Ụnụ jụ. Ụnụ bi ụnụ a na-akparị ndị ọcha. Ọ dịka mmanwa bi ebe ose akparị ndị ọcha ọwụ. Ụwa ama jigotobi global world ebe ọwụ na ịnọ gị na-emere ibe gasị onye Igbo. Onye so ga-eme na mgbe a ka iji anụ ọgụ. Mana onweghị onye so ga-eme n'ife gị na-eme ihe a. Nwoke nọcha ọgụ nwaanyị enwere akụkọ. O nwere onye so ga-alụ na mmụọ nọ be nna gị. O nwere so ga-eme na omenala. O nwere onye so ga-eme na anything. Ịma mgbe a nụchara ọgụ ahụ. Ịma mgbe a nụrụ ọgụ ahụ. Ọwụ nwoke nọcha ọgụ nwaanyị enwere akụkọ. Stepu na ana ya village lụọ mmụọ nọ be nna gị. Ọwụ na onwe onye so ga-alụ na ya. Igba ya akwụkwọ nọ Nigeria were religious freedom. Ọwụ nwoke nọcha ọgụ nwaanyị enwere akụkọ. 2020 ka declare the ụwa ama jiri to global world mgbe a ka akarịrị ụnụ nwa Africa on na G21 enwere G20 ụnụ anọ na G20 people nụrụ ọgụ a people fight for this. Ife anyị fọdụ na-eme for good. Ndụ dị ike ga-survive ndị ike adịghị ana họrọ pidgin ma họrọ ife ọwụna ndụ dị ike ga-survive ya. Ife nzuzo niile a na-eme ga-afụta n'ibe. Ụwa balance go and the buy ya hebụrụ ga-adụ to European standard ma ị chọrọ ya ma ị chọghị ya. Enwere ebe a na-egbuka moto n'obodo a na-awụ mmanụ enuwe ka ịma na dozu mmanụ ụnụ na-awụ na ana dị ihe a ga-amawa ụnụ tax and mgbe a ga-ebido na-ama ụnụ tax ụnụ agaghị ala ike ya. All these things ụnụ na-azụkọrọ na-eme private ihe a ihe dịrị people and those people are dying for hunger. Those people are suffering for many things. Ụnụ apụta na-aka ọnụ ụnụ na-egosi sọsọ ndị pakịrị ọfụma. What of ndị na-apakị ha ọfụma onye na-egosi for them? What of those minorities, those people nọcha n'ime village, those people ibe na-eshiri ike na-enweghị onye na-asị ha you can start here. Onye na-ekwuru those people? Ụnụ na-apụta akpagharị mkpọ. Ndị rụrụ ọrụ ike lụcha ọrụ ike kpara mkpọ. Ụnụ akparakwuo mkpọ. Ụmụazị na-enweghị ibe mere. Onye ji agbanwe ọsọ ịkpara mkpọ. Ị na-agba mgbe ebe iji agba ọsọ ebe eji agbacha gị n'ọwụrụ Gambia agba ige gị ijewara ebe ahụ ijeta ahụ ịtacha afọ batazie n'okenye ifuru mkpọ. Ụnụ na-anaghachi back to nna ụnụ na ọ dị mgbe eji akpa ya ụnụ chịbasị ya ụnụ na
ụzọ ọdụ warawara ewetakwa ma agụ ma ụmụ anụmanụ dị iche iche ọ dịsi ha mfụrụ anụmanụ onye ka eji akpa ọdịmkpa aba n'ime ọhịa onye nọkọta ovuru mkpọ wute ata ịma the history behind mkpọ ijere vuru mkpọ anyị hụrụ ya ka onye tụchata osisi ka ndị gbooru na-eji were eme mkpọ maka agụ nwere ike isi n'ime ọbịa bụ ime onye ahụ attack before ite ọtụtụrụ mkpọ ya ahụ kụgbuo agụ n'ụzọ ahụ dịwara wee eke nwere ike isi ebe a pụta ma ọwa agwụgwọ ma ọwa ọdụ ihe a ọ ya ka ha ji akpa mkpọ na-abụga n'ụzọ ahụ ka ifuga a lot of things ọnụ pasịrị through behind ọ ife eji akpa mkpọrọ ị na-aga n'ụzọ na nka ma ọ bụ n'ụzọ mmiri eke nwere ike ịpụta ebe ahụ kwụrụkwụrụ ịtụtụrụ mkpọ kụrụ ya kụrụ ọ ife eji akpa mkpọrọ ndị ahụ na-aga na ndị abi n'ime ndị abi n'wute ụmụ anụmanụ fa na-akpa mkpọ ọ dị mkpa agụ nwere ike imega ibe a ọdụm nwere ike ịtago ife ọwụna na-ata ata nwere ike ịtago n'ime ibe ebe ahụ so ọ ya ka iji ejijide mkpọna ka ị were nwee ike iji were kụgbuo ibe ahụ ma ọ ka ị were zọta onwe gị bifo ime vum mkpọ a ụrụ na-akpagharịgasị uru na-evugharị mkpọ isi ọdụkwa ụnụ mmụọ ụnụ a na-evugharị mkpọ ndị nna nna ụnụ viri ụnụ mgbe ụnụ evuri ya na ụmụazị na-akpagharị gịnị ka a ga-emere ụnụ ndị omenala na ọdịnala ụzọ eziokwu ụnụ a na-akpagharị mkpọ ka m nwetakwa ụnụ ụmụazị ka ụnụ vu mkpọ ka m were ha ma dee unu uri kụjisie ụnụ aka na ọkpa ụnụ na-akpa mkpọ na ụnụ ama history ụnụ na-achịkwa back to omenala abịala krutu ụnụ abịa na report my page ụnụ report my page o nwezighị onye ga-enwe this kind of page ụnụ na-eme ka ụmụ na-amụchasịghị ibe ike eze mba na-abụ activated na-anọ na Germany na-abụ ụnụ azị ndị Afrịka bụ ife ụnụ na-eme ụnụ na-akọ anyị ọnụ ụnụ na-akọ ndị ọcha ọnụ eso na ndị ọcha ahụ ụnụ na-akọ ọnụ ife anyị ka ụnụ na-eyuzu mata ya azụ eze aka anakwaghị ego ife alụrụ na Naijiria ọkwa Chukwu masị ọrụ ude na-afọ ọzọ ụnụ ka ụnụ na-eyi ogbunike kev nkwụ enu alụrụ na ogbunike pawine shoe alụrụ na homemade shoe ọ Chukwu masị ọrụ udo na-eme ụnụ encourage other states ụnụ nọ far ụnụ na-akpọ mmụọ gbooru na gburugburu ọrụ mana obi ụnụ dị anya n'ebe ọ na-agba ụnụ nkịta ụnụ ekpokọrọ ibe ndị ọcha lụrụ kpajuo gbooru na-akparị n'ihe ndị ọcha ahụ ndị otu mata ya asị na-akparị ndị ọcha o nwekwara ihe anyị lụrụ ụdụbụ ụnụ gwa na anyị ihe ụnụ n'idiri ka anyị sị anyị lụọ ya nye ụnụ anaghị alụpụta nwenetin ife ụnụ ji alụ ibe n'ụlọ ọgwụ everything nọ n'ime ụlọ ọgwụ bụ ụnụ ihe ndị ọcha ana m eche ka agwabụ na alụrụ nke a na mkpọ ma ọ na-alụrụ nke a na ogbunike ka m too ụnụ ka m promotu ụnụ o nweghị ife ụnụ lụnwuru sọsọ ibe ụnụ ma wa alọta ofu aapụ ụnụ ewere na rịpọtụ peji mmadụ elekere utu ụnụ na ofu warehouse agwa ụnụ ife ụnụ ji eme ụnụ afọ m ga-akọrọ gị obodo a anyị nọ n'ime ya obodo a anyị nọzi na demokratik na obodo a demokratik ibe a na-akpa demokratik na Germany ya in the olden days ha na-abụ eme ka ụnụ ekpokọrọ ọnụ na warehouse ofu onye dịka gbata ya asị a na-agwa ha okwu na-edisaidịrị ha ọdụbụ ụnụ and ụnụ achọghị ịha ya aka and ụnụ na-praktis onye na uche ya mana uche ụnụ anaghị arụ ọrụ ụnụ anaghị praktis ụnụ anaghị eme ya egbekọ na ụnụ n'ime ụnụ ụka ofu onye na-edisaidịrị ụnụ ibe ofu onye na-agwa ụnụ ife ụnụ na-eme egbekọ na ụnụ n'ọdụ ebe ọwụ na-ekpokọ nọrọ ụnụ ofu onye na-edisaidịrị ụnụ enweghị ike disaidị ọnụ na ụnụ sigoro na pastọ o nwere agbakara dị ngwom ndị pastọ na-edisaidịrị nwee ndị agbakara dị ngwom ndị fada na-edisaidịrị
nwee ndị akpakara dị ngwom ndị dibịa na-edisaidịrị nwee ndị onweghị onye nwere ike iche echiche na onwe ya nobody can stand onweghị onye nwere ike oyibo na ka na practice up to today group o nwere ndị akwa ọkụkọ na-edisaidịrị nwee ndị mmiri enwelo na-edisaidịrị nwee ndị young priest na-edisaidịrị onweghị onye na-echere onwe ya echiche onye si ebe agbapụta ọgbakwara ebe ọzọ onye si ebe agbapụta ọgbabara ebe ọzọ ọ ihe unu na-eme ndị ọ mara gị na ahụ ụgwọ awa ọrịa mara ahụ ọ dụbụ n'obodo a like that long time mana abịazi icheji eto democratic onye ka anyị jizi aza Dutch democratic nna ibe shiri anụbago m isi echere ka nje gbanyụọ gas mana onye nze mmụọ m na-ejiri omume nne ị na-anụ nwaanyị mba so na you gonna cook them so ọ dụbụ n'obodo a before mana ọ dụzighị onye ọbụla na-edisaidịrị onwe ibe anyị ma ụdị ihe anyị na-eme here anyị meziri na another way democracy onye ọbụla na-etinye ọrụ n'okwu your word matters you can stand up and say something ị na-ene anya ọ na-eme mana onweghị onye na-ekwu okwu fada kwute okwu ọsọ unu kwere eme ma unu ekwe asọ ọdụ naba onweghị onye nwere ajụjụ mata ya za eze akụ mechaa conclude ọrụ unu onweghị onye nwere ajụjụ onye nwe na-achị unu unu na-agba m mgbe onweghị ebe m bilọngụ unu eji ha achị nwe m ebe a ka m bi ebe a ka e jere data freedom agaghị m practice nwe ya bụ unu nwere ike ịfụ mmetụ m aka ka unu gbochie m one a emechaa were m nga merụọ mmadụ ya a na-ayọzi m biko m nwa nwa akpakara dị ngwo m nwa be John be nwoke dị ka unu je na-ayọ biko mana unu jeburu metụ ya aka unu ekwe ha ahapụ ya ka ọ gabara onwe unu je metụ ya aka ifugo ya na many countries na-echejicha gị even mana Arab country ndị Arab dị free ịconvert kwa ha na to Muslim today go na onye nọwara dị a long time awụrụ ofu ife ị na-akpagharị onwe gị freedom unu adụm free bụ na ekele unu eke ngwugwu unu wa ngwugwu ekele eke ụfọdụ ngwugwu n'ike ekechiri n'ụlọ uke ụfọdụ ngwugwu ka ekechiri tọwa be dibịa ụfọdụ ngwugwu ka ekechiri tọwa be pastọ ekele unu many places unu enweghị ike idecide onwe unu anakpumene n'ụnụ ka fim sọsọ ibe unu je na-ekwu isi adịghị onye ahụ mma isi adịghị onye ahụ mma unu a na-ene na onye ahụ ọ nawara Gambia unu a na-ene na onye ahụ jee sọnwe ọ na-eje ha eje tupu unu eje ọ na-ajụ papa unu ka ọ spiritual director unu ka ọ spiritual leader unu ka onye na-adirectri unu ọ na-ajụ ọdadị ji unu ọ unu jee ọ unu ejene nwanne eji unu n'ọrụ ekele ụfụrụ unu eke you can't go anywhere without eso onye a nna akara ihe nji eme ebere ihe nna onye eme ego nke onye eme so unu nọ n'otu ọhụrụ nwa ụdị pepụl ekele agba unu nọ n'ọkụ mmụọ unu na-evugharị mkpọ ipele anaghị eme ụmụazị bụ evuru mkpọ na-akpagharị gịnị ka ị na-arụ ọrụ ike ọ ndụ lụrụ ọrụ ike na-evu mkpọ ọ ndụ lụrụ ọrụ ike ukwu na-egbu mgbe acha ibini otu anyị na-abụ ndị okenye bacha ibini wee asụọ mkpọ na aneme ndị ọcha pas go through that one ha na-ejizi traktọ were akọ nri mana ọnụ ka na-evu ọgụ were akọ ihe unu emenwu ha upgrade traktọ ụnụ alụnwu ọ wụrụgoro nke a ndị ya na-awa alụcha ya kwara na ma ọ ewere elefantị ụfọdụ na-eji elefantị tii their own traktọ na-akọrọ ha nri ụfọdụ na-eji nama onweghị nke ọ na-atacha n'efe Igbo bụ ụnụ tacha ụmụ anụmanụ kwesịrị ị na-emere ụnụ ọdụ steeti mana ụnụ na-afụ ya n'India ebe ha ka na-eme upgrade na-agbane ka mara na ha ọ ga-adị ka ndị ọcha jizi traktọ were akọ nri mana gịnị ka unu ji akọ nri ọgụ aka n'ihe ụmụ agbọghọ na-agbasa nsọ akwụna ụmụ akwụna ndị eze nwaanyị o nwere onye na-akọnwu nri na
ụmụ ya agbọghọ omeghe onye na-akọnwụzi ihe ụmụ agbọghọ mgbe nke anyị nwa na-anọ n'ubi na-akọ ihe mana na ụmụ agbọghọ today unu na eyi unu na-awa mkpirisi ya kwa onwe wara nazikwa eyi panty sef de kechiri ekechi mana unu na-ezoro ezo je gbuo akwụna. I need him friends, I need him followers. Ipe nwu ka ndo na-ezo, ipe nwu ka my followers wote ha si follow nka nsi follow ha. I follow people, people follow me. So, anaghị m eso onye, anaghị m eso, I don't follow, anaghị m anọ n'otu ọwụna. And ị gaghị abakwala m eni otu. Ka onwere otu mbari anybody. Onwere onye nọ n'otu ya. We born to be free. We are free. Nwanne no chiele m ụzọ na freedom a na-eme enjoy atụtụrụ m ọkpọ pịawa aga ọnụ ọsịsọ nọ ya nwa freedom. Onwe bịa kpọta m ka eje kechie m ebe ekechiri gị ejeghị m awụ mmadụ. Ọmụnwa traditional nwoke dị nwa udude ka mmiri kingdom. Free born. Ịnọchiele m ụzọ atụtụrụ m ọkpọ pịawa aga ọnụ anaghị m asụ onye ọwụwa mmụọ nyere m aka na nke ahụ nke m menwuru n'onwe m. Atụtụrụ m ọkpọ ịbụrụ ọkpọ ma ịbụrụ ọkpọ a o pere mpe mana ntie n'afọ jee pak. Ogbo ibe niile oriri ntie n'afọ ndị nwechara afọ bai ntie n'afọ akwa ọkụkọ ọ na-amụọ bụrụ ọkpọma ya na-eye uru nene dị ọgbọ onye sị na o ji challenge choose o date time and the venue ka gwọrọ ọgbọ pịawa aga ọ na odumeje 2025 m ga-afụtakwa again ma gụnwa ma power gị niile ahụ m ga-ekechikọrọ gị gwaba na edoghị iche ma ndụ dibịa ha papa gị wụ dibịa jee chọọ ejizi n'okwu ọnụ eri papa gị ji okwu ọnụ were ri gụnwa jikwa okwu ọnụ na-erikwukwa chọọ mekanik tọnụ obe ga-ahụta ebe a na-alụ mekanik ka ọ wụrụ afụfụ ịtara na ndisivu papa go disivulu ndụ mmadụ in their own generation. Tọnụ obe go to mekanik eje na-evutere gị moto gị na-alụ a na-akwụ gị ụgwọ onye ahụ ka a ga-esi emme na afọ ya wa afụfụ iji ata na-edisivu ndị mmadụ in another way. Papa gị mere ya na other way dibia gonwe bịakwa ime ya na another way pastor. Nwanne 2025 ọ ga-adọrọ gị hot pụrụ ebe ahụ ị nọ olesi tọnụ zuru be gị to comedian amara na comedy ka a na-eme mana ị bụrụ 2025 ahụ na-agwa gị m ga-agwa gị na ọmụnwa wa anyanwụ na ọnwa na kpakpando. Ị ga-afụ anyanwụ na ọnwa na kpakpando ma nke a na-aka n'ala ma nke a nsere n'ụlọ m na my holy temple. M ga-agwa gị na anya abalị na ị ga-afụ ọnwa na kpakpando and na-efe na ị ga-afụ ọnwa and n'ibe ọsọkwara ya mee ị ga na-afụba. Na-deceive people. 2025 ị ga-agwa anyị na ka a nakwa eme na ekwuru na a na-eme ndị dibịa na ndị eze nwaanyị ị nakwaghị ya o so ọka mma ibe a na-ahụ maka nna evurugo tọnụ obegote ebe a na-vuru hama rụkwawa moto rụba ma trọk rụba ma kwatuwe njin rụziwe njin moto. Pastor na pastor amaghị gị papa ga-awụ pastor papa ga-awụ dibịa ibe si na ọbara eje ibe awụ the wolves in the sheep cloth eji ejide mmụọ dibịa ha mmụọ dibịa ha nọ n'ọbara gị mụnwa traditional nwoke dị ji alụta ịga a ga-eji akwachi mmụọ dibịa ha ọsịsọ osigo from papa gị pịoba aga na ha ị na-agwa m na ị naghị emere ibe ị na-eme dibịa odo ha eje
So abatara 2025 aga alọta eje ma akpọta ịga na ịga ahụ dị na mmụọ be nna m ka m ga-eji tụọ gị ịga jee tọnụọ be gị ahụ to ebe a na-eme mekanik ka a na-ebutere gị moto ka ị na-eru uzu ya ka ị na-ata afụfụ wee na-eru uzu detem maka Abraham gwara ụmụ Israel na mmadụ anaghị adazi n'elu so na before ị ga-alọta ị ga-eri na ị ga-eme otu a so tọnụọ be gị to mekanik workshop a na-ebutere gị ihe na-alụ mekanik unu edisivuzire ndị mmadụ odumeje ọwụrụ ibe amata ya asị eze akụ na-alụ na-ezi ya kọpụrụ tipa ma ihe a mmụọ ya lụba detem ka afọ na ọbara dibịa ahụ adụgo humble ọbara dibịa papa gị ahụ nọgụ n'ahụ mana a ga-eme ọbara ahụ ọ dị humble ọ m ka a na-agba traditional nwoke dada nwurude nke mmiri kingdom. Yes, 2025 dị njikere pawa niile ahụ imere activate mụnwa traditional nwoke dada nwurude nke mmiri kingdom ga-achịkọrọ dị pụọ wee ya n'akpa m again 2025 2025 jekwe evube wet gbukwa akara atị jekwe kwado ọfụma because ị need ihe ime ọnụ a ga-achọ ebe ọwụ na ịnọ pik rego you need he choose the time and the venue agbụrụ ga-egbuje na venue with the time ọ ga-eji abịa m ga-agwa gị na anyanwụ na ọnwa na kpakpando na ibe anyanwụ na-agụ time ọ na-agụ minute na-agụ seconds na-agụ awa ọ karịghị ibe ọ na-agụ ọgụta ya 6 ka ọ 12 ọ na-akpuo enwere some time ya ahụ ka ọ na-agụ onweghị ibe ọzọ ọ na-eme ndị ọ na-afụ ibe ọwụ na ibe niile ị na-eme ọ na-akaụntụ time iji eme ya the minute and the seconds and the hour ijiri mee ya dị na ọnwa na kpakpando they are here there working hard na-eme ibe niile ka ọ bịara mmezu n'ụbọchị n'izu n'ọnwa so ife niile aka m mere activate oduheje 2025 ị ga-amụ onye wụ traditional nwoke dị ị ga-eji ọnụgo na microphone go na-ekwu maka traditional maka m ga-atọ ọnụbe gị to mechanic workshop ị ga-ekweta na ọ na-eme ị ga-achọ ife ị ga-eme ị gaghị afọ at the end of it that mechanic workshop ga-awụ the option unu edeceive na a lot of people onye chi izuzu ezu ọbịa na Anambra deceive ụmụ Anambra onye chi izuzu ezuzu ọbịa na Anambra steeti na-edeceive ụmụ Anambra steeti ụmụ Anambra awụrụgo ndị na-eje ụka ndị atọ ọnụrụ na va na-eje ụka because ebe ahụ holy place nwere kingdom oduheje na-enyezi unu holy unu ọmụkọ dịka holiness of Anambra steeti the holy of holy place ebe nwere ụdị ancient temple makwa ihe ụdị ancient temple kedu ebe ifuru those ancient temples ndị niile nwere ewu pepụ ndị a na-ekwu maka ndị ahụ efujebe a niile efuchara ancient temple fado more than holy than oduheje fado holier than those pastors ibe ahụ the fake people bịara ma onwefe attach nazi enye ụnụ ibe a na-atọ ọnụ ụnụ na onweghị ife ụnụ mana ụnụ nwa the children of that land ụnụ nwaka ike niile dị n'aka ụnụ nwaka ihe niile dị n'aka mmiri niile ahụ mmiri bụ ụnụ ebe niile ahụ ụzọ warawara niile a na-eduba na eze bụ ụnụ ka ọ dị ndị niile yuzuru mkpara Moses bụ kwana mmiri ahụ kwana mmiri ọtalụ ahụ ka ha jere ọkwana iyi agụ na nke ahụ kwana atama na nke ahụ ọkwana mmiri bụ ụnụ ahụ niile ọkwa ebe a ka ha kpagharịchara onweghị onye discover ụnụ m ga-ediscover ụnụ to God who made me and you kama ori ego niile m ga-akpata n'ụwa m bịara mana ka nye data bịa n'Igbo meaning ka m gwa ụnụ ihe ụnụ 2025 na onweghị onye pụrụ iguzo onweghị onye nwere ike iguzo na 2025 ọ maka ndị na-aza fake name
unu ka na-agba ọsọ mgbe onwebeghị ibe na-achụ unu. Ibe ga-achụ unu ga-apụta na 2025. So unu ka na-aza fake names. Olubeghị. Unu na-agba ọsọ mgbe onwebeghị ibe chụwara unu. Unu ka gbachubere, unu ka gbachuru agbachu, unu bido, unu gbachuru ọsọ ahụ agbachu. Save on energy. 2025. Oduhe jelu ka ati akpakara dị ngwom na eme artifact ife na ngeji ha mama tirikọ ife niile ahụ tie ya gwugwu ọmụnwa wo traditional nwoke dị. Ndị ọhụrụ ọgụ junne. Nge-emelego short. Ọwụrụ ọdụ ike achọghị okwu ma emele gị activate 2025 ma ọ wee mele nga activate ọfụrụ ọgụ junne. Ifu ndụ laikiri ọgụ more than iri nni. Ha nọ. M ga-emele gị some of them activate 2025. Bịa kedu onye chọrọ ka m kpọọ ya ava. Ana m edistọb ga-abịara mbe gị. Ị bịara be m na-asị na nna edistọb ga-eko m agbacha ndị gị enu. Ejeghị m agbọ gị ava. I mere mgberi. O nweghị ibe ị na-alụ. Ugochukwu onye na-eteki m tokọt. Nwanne ịtara ya toteke ntokọt emerụọ nga ahụ. Ndị tekiri ntokọt ka eke ihu na-anya dọba. Ị naghị afọ iwi na-abụkwa onye tekiri ntokọt ụdị ihu na-anya dị ya. Ọ dị ka ịmaghị onye wụ traditional nwoke dị. Ị ga-ebunikwe. Ebube nwa Joneze ọmaka meele gị. Uchenna Nwugo oke odumeje kechiri gị oke amarago m ihe mere gị. Amarago m oke ị na-eje ụka oduhe eje. Chai ihe mee. Ife mere ndị Igbo. Alụ mere Ikenga. Alụ mere Igbo. Odumeje kpọrọ odumeje kechiri gị. Papa since nna gị nwụrụ. Since asụrụ na mana Igbo enwezighị eze. Uno nazi achọ onye na-eze uno. Chai. Na ọwụrụ na nwa onye Germany. Ọ dị ọnụ nje na-aka ụnọ. Akparamagwa ụnọ ya. Ụnọ anaghị ya mụta ihe sef ma ndị jere mmụta ma ndị jere obodo ndị ọzọ nweghị ibe ụnụ mụtara. Sọsọ ibe ụnụ ma wee ego. Sọsọ ibe ụnụ ma wee ego. Ego emego ndị Igbo kpuo isi. Ego. Onye Igbo adịghị interested in anything. Sọsọ ebe ọ dị interested wee ego. Gịnị mere ụnụ ihe a? After the Nigerian Biafran Civil War. Agụ kwashiọkọ. Ihe awụ ihe kwashiọkọ tiri ndị Igbo today. The Civil War. Look at ihe unu na-ebehave. Unu enweghị ike imebe unu organize. Mewekwa onwe unu arrange. Bidokwa from somewhere. Gbawakwa mbọ. Abịa kpọọ unu nation. Nation gbabisiri ya gbabisi. Gbabisi ya gbabisi. Enweghị ike unite nkwa again. Etugo unu that thing gbam. Etugo ya unu. Unu enweghị ike unite kwa again. Unu adụgo onye a ndị Igbo na-eri onye Igbo. Onye Igbo fụkwa ha na outside fụ onye Igbo nwere ike ile. Ihe ahụ ihe unu na-eme kwashiọkọ mere unu agụụ tiri unu na this condition. From ndị mmadụ ga-bido nwebe ego na-enweghị history. Na-enweghị ike ịgwa unu nakwa ife a mere were nwe ego. Ọ dịghị otu a na this country. This country dị organized. Unu tọrọ this country, unu nwe ancient people. Kedu system nke unu chọrọ ka restore ya unu ka unu bido ebe ahụ. Ụganedo agụrụ dị n'obodo. Unu eche na otu ahụ ka bụ unu dị. Ọwụghị otu ahụ ka tensi kwesịrị ịdị. Onye ọwụna bụ phone mana onweghị onye ma ibe eji phone eme. Onye ọwụna ji phone achọ ego. One ka ịbatagolo since unu chụbara ego ahụ. Gịnị ka unu kedu the aim? Kedu the reasons unu ji eme ife unu na-eme? Onweghị onye nwere reason. Ife ama wee ri apụ nke eriri today. Ala nwaanyị, buo nwaanyị, tụwachi mee nke a.
and ya ka unu ji anwụ unnecessary. Kedu mgbe ihe ga-emerụ unu before unu na-ebido kwuwa okwu, before unu na-ebido mebe something? Unu na-aka ọnụ na-eje ekote ọgụ na-agaghị anụ, na-eje achọ ndụ ka unu ike okwu pa na-emerụ unu ahụ. Mụnwa traditional Ukedi ka unu na-atara ya, unu pere ezigbote mpe na kọrọ unu ibe niile unu ji eme ma eze nwaanyị ma dibịa ma ibe niile kpokọrọ ya na wara Germany. Nwanne ịtara ya m mbịa evuru ngụ eziokwu ka nna agwa gị. Esokweghị na ndị kechiri ma ọ ndị mere ihe adọ soghị m na that place. Ịtara ya ma abịa vuru gị. Agbara m ụnụ nkịtị for long time ụnụ a na-ezuzu. 2025 anyị ga-edozi ya n'Igbo ahụ, anyị ga-eme ya international standard. Yes, anyị ga-eme ya n'Igbo ọmụ ezigbote mma. Even onye a gwara bịa ya n'Igbo ọ na-atụ egwu because ọ gaghị ụhụ obodo ụmụazị wụ ihe ahụ. Chenka ngoloto comment Uchenna Nwugo nna edeziri na comment nga ablọk kwa gị ka ma blọkụrụ mmadụ. Come home and challenge Oduheje. It has been a long time I see you online, but now you are seeing me, Tony Onwuka. Anọ m ya na ana m agba ọsọ mpụ online enwere na anọ m on the ground. Na ana m anwụkọrọ ana m eje ebe niile chuzuru date, time and the venue. Mana m nọrọ online ife na anọ m ya na ụmụ ka a na-akpọ traditional Ukedi. O nwere nke mere ka o nwere nke ị chọrọ ịgwa m, ka o nwere nke ị chọrọ ịnụ, o nwere nke ị chọrọ ka o mee na omebeghị. Uchenna Nwugo ga blọk ka m blọk gore gị. Asịrị Uchenna Nwugo broken. So enji wee blọk gụ na need distraction. Ndụ dị ka guzuzu ezu obi ya ma blọk ọfa. Yes, ụmụ anụ ọfịa a na-elekrutu ụnụ a na-ezuzugharị. 2025 onweghị onye ga-erekrutu kwe ndị motherfucker. 2025 ụmụ anụ ọfịa ụnụ a na-ezuzugharị n'ala Igbo. Abalị ụnụ eje ohi, ndị na-ezu ohi na-eji mkpọ agbajiri gị ọba. ị nwere nsogbu n'ọba, o nwere ọrụ ike ị na-alụ. Ụmụazị be anyị nazi ntone amavuru ndị mmadụ. Ife anaghị eme n'ala Igbo bido mebe n'ala Igbo. Ife eme again ka unu learn a lesson. Unu ga-learn in a hard way. Unu chere ife ọsọkwara ife ya siri ike, enwere ife ka ife ahụ ike were na-esi. Na n'Igbo ya n'Igbo enyere ndị nna nna anyị ha nọtara ya n'ọgụ. Traditional Ukedi tradat ụmụnwa da bakara dị ngwoma na-ezuzugharị. You're not happy with you, bro. You visited Nigeria. You did not visit your Peter Ibe na-achọ nga blọk gị. Idego ihe again, dekwukwa ya again. Izukwa ya ọwụ na onwe ibe ọzọ ịmụ ị ga-ede a blọk on gị. You are not happy, and they don't happy ọchịchị Tinubu. They don't happy otu ihe na-eme na Nigeria do. Emekwere ka m blọk gị here. A lot of ihe alụlụ will come to me. They will be writing nonsense here. And then gonna delete ya na block ya. Ọmụ traditional Ukedi. Ihe nọ na action time. O nwere ife na end. Kwa na end of 2024. So nga use nga na block some people. Na abara m uru. Onye ọwụna na-abaghị uru na 2024. Nwanne eji nga achụ aja.
ana m ablog Facebook na delete a lot of ndị adịghị active no na my page this my page ga-adịrịrị holy then so ife na-ekwu gị ihe nga na-ekwu anọghị m ekwu ihe alụrụ alụ ife na-ekwu ga na-abịara onwe from here and they must be respected but man ọgụ again esoghị m na ndị awụ m Igbo Germany and unu ga-respect that one before me bido merụwa ụlọ ahụ ebe ọwụ na ụlọ anọ na ibe unu chọọ igbere ife ọwụ na unu chọrọ isi dowebe unu si na onu ahụ dowebe unu mana onye nke m alaike ha ga-ekwu na m alaike ha ka m marazie na nke m okwu m oji ada n'aja tọnda eme gbagbu isi ụlọ niile n'ofu n'ofu ndị alụrụ alụ alụghị m alụ yes alụghị m alụ adị anaghị m ego asịrị nke m ji akụ asịrị some certain things ị nwere ike iji my contact ị nwere ike ịgwa m na ihe a bịa na ihe nwekwa iwu na ọ na-eyuzukwa sensi unu were eme ife unu na-eyuzukwa akọ na uche unu were eme ife ọ bụrụ na m nọtara ji abalị bataba anyị nwe ha ebin na Facebook onwe ihe ọwana m mere egosi m ya na Facebook achọkwa m ideceive anybody asụ na my follower na ọmụ deceive ya you my follower na ọmụ deceive go nwanne m kwuo onye n'idukwe m follower awụkwa m content creator awụkwa m a living legend a living ancestor o nwekwara ndị na-represent enwekwara ndị amụrụ na their family enwekwara ndị mbụ their flag enwekwara ndị na-represent amụkwa ha m otu onye si ebi nke ya ebi ndụ ya mana ana m ebi ndụ ife afa ndị mụrụ m agaghị efu ike ha agaghị efu I stand on their throne and ebe ọwụna nna aga ọmụnwa amaghị m ọdị ndụ unu na-ebikwe because o ebicha ndụ anaba but I love what I am doing because I recorded it both on Google and anywhere nnagodu mmụọ ife niile m mere ga-anọgide n'elu ụwa na and m ga-adị happy ebe ọwụna nnọ because many children ka ji agụta ihe ndele so making the legend to be legendary anaghị m ezuzu so onye ezuzukwara ezu abịaghị ya o nwere ebe a na-eme entertain nwee ebe a na-eme different things ihe m na-ekwu ya mbịa m ekwuo ya ka ọ bịazighị na mmezu gba ka m ji amadata na adon stupid mana ọ bụrụ na m na-ekwu ibe ọ na-abịa na mmezu enwere m platform ebe m ga na-ekwu ibe enwere m chance enwere m the privilege enwere m the right ị na-ekwu ihe m na-ekwu esoghị na ndị ekechi ndị pastọ na-edisaidere ọwụ na ọ na-ewu n'anya ọkụ why unu ejighị eme ka m nwa ekechiri gị ekechi ị na-eje na nke pastọ ị na-eje na nke dibia ị na-eje ebe a na-agbara gị afa agbachara gị afa avụkọrọ uche gị viga another thing ị nweghị ike ibi natural life otu Chineke si were ke gị ị chọghị ịdụ free ụmụ anụ ọfịa n'otu unu si dobe kọntrị unu n'otu unu si dobe be nne na nna unu wute ihe ị na-eme level of ihe unu na-eme ụmụ anụ ọfịa gaanụ gbaba mbọ chọọ na ife unu na-alụ onye na-enweghị ibe ọ na-alụ onye ohi ka ọnwụ idol man is a devil workshop unu na-eje n'ụlọ ụka achọ devil why na ịdọ idol ịma na ọgụ the devil your own self nya kpasukwere m iwe ndị otu Matthias onye ọwụ na report kwara my page unu nakwa eme ibe isi ike activate Matthias won all your talks and ibe ọwụ na ịgwara traditional nwoke dị o record go maka ụmụ ahụrịkpọ na-agwa traditional nwoke dị okwu ibe ọwụ na ịgwara traditional nwoke dị adịgo recorded ọ gaghị ebicha o record go in the book of the legends ị nwere ike o ruo echi o wutewe gị dị ihe i kwuru
mana ikwugo na ikwugo go and check what you are cooking. Ọgụ na-eshiri m dị nri ka ọkụ inye m nwa obere uche ebe kechiri gị nwa obere uche ịnatara ebe ha kechiri Ugochukwu Malachi ka ọ Malaki. Ana m like ịnọrọ ogwu ma anaghị m ego advice from anybody. Mmadụ emezi na ọya nwe nyere m advice n'ishiri ofuru ya jede na newspaper. Adụ m sensitive, ana m like ịnọrọ ogwu m ka ị na-afụ mmadụ be ma no. So anọ n'okwu n'ụka obi adịghị traditional nwoke dị mma. Ndị otu Matthias mere ya attack. Matthias won on the talk go. Ana m abịakwa for 2025. If I tell you I'm coming for you, I'm coming. Oge in time. Anambra State. Ọwụ na unu emeteghe ya otu o kwesịrị edo. Unu ga na-anụ okwu anyị, unu ga na-afụ ihe anyị ga na-eme. Yes. Okenye nọkwa. Eziokwu bụ ndụ waja. Ibikwe Ghana bụ otu ndị Ghana si edozi be ha. Bụ otu ndị civilized country si edozi isi be ha. Amaghị m na gọọmenti na-emere people ihe ka amaghị m na people wụ gọọmenti house. Because onye ọwara na-achụ ego, unu nwawo ndị nwere ego enweghị ike ịgwa ndị enweghị ego ife a na-eme were enwe ego. So zibe unu ma unu ga the rich is getting richer every day. Mana unu enweghị ike ịgwa people ihe a na-eme were enwe ego. 2025 ga-awụkwa mgbari ọ ga-awụkwa Star War. And a ga-agbari isi ibe niile, a ga-agbaji isi everybody nwere nku, a ga-agbaji isi nku everybody. Because onye ọwụna rigolonu ego ahụ ka ọ na-ene anya, ọ naghị think about the people not on the ground. Onye ọwụna rigolonu wee ego ka ọ na-ene anya. I ga-stop people irigo n'enu ego too much na 2025 because ego ahụ wee ego kwesịrị iru ma ụmụ ogbenye ma ndị widows ma ndị niile anọcha na village nọcha many places ya ka some people ji wee wụrụ ọgaranya. Ibere anaghị eme some of ndị ọgaranya tụba ego ma ụmụ nwaanyị na-ele akwụkwọ nri n'ime abịa na-atụ ego ahụ mana ba ejighị enough mana ba na-atụ dozo ego atụkọnọcha dete na ọgba nnukwute ego somewhere ofu onye ewere ewuru nnukwute ọgaranya somewhere ma mmadụ 10 ewere ewuru ọgaranya mana under the expense of those people na-ele ma tomato ma granọt ma mmanụ ma gbogotigwo n'ime abịa nọ n'ime obodo na-atụ dị ego. Ndị ọgaranya be anyị unu ga-agwa anyị bụ unu na-eme were enwe ego 2025 a lot of things ga-eme a ga-eji eje ọgụ. Mmụọ ahụ ga-ejerịrị ọgụ. Ihe ahụ ihe ga-eme na 2025. A ga-adụpụ isi akpa ndị ọgaranya ka ụmụ ogbenye nwee ike iri ju afọ. O meghị onye nwe ogbenye. Chineke kere onye ọwụ na ịkwụọ. Ife niile ndị ọcha mere ụnụ ka ụnụ na-eme ụmụnne ụnụ. Onye Igbo jee mmụta kama o je ya gba mba outside ọtọ ọnụ a ga-esi ndị Igbo were ha na-eri ndị Igbo. Ndị Igbo na-eri ndị Igbo. 2025 onye ọwụna ga-ekwu eziokwu. Eziokwu ji apụtarịrị ife na 2025 ma ọwụ ndị ụnụ ka mma abịa bichi ebe ụnụ ana just like that. Wicked people. Onye bụrụ ọ na-achị ọchị echekwa na ọ na-achị ọchị. Nwanne onwe ha onye na-achị ọchị ụnụ dị very wicked against ndị ụmụnne ụnụ. I could have been akara m iwe onye west the west. I could have been a wasted person. But a German care. Akara m iwe onye dị ndụ na ọ bụrụ na ndipendri na ndị wicked dị ka ụnụ nwawo ndị Igbo ndị ọgaranya. Mana somebody somewhere cares. M ga-abịa afụta ụnụ nwe otu ụnụ ezighi like. Mmechicha ụnụ ibe ụnụ ga-ekwurịrị eziokwu. Ụnụ awụghị ezigbo mmadụ. Ndị a niile si na ha nwere ego ụnụ ji agwa ibe ụnụ na-eme were enwe ego.
because unu nwa the problem of ndị Igbo abịakwa na na-achịbụ ọchị na-achị ọchị donate ego mepecha charity organization ma ndị na-eji ata na-atụ ego onyinye ma ndị pastọ ndị na-esitụrụ ndị pastọ a na-eri ndị mmadụ ndị vileji ahụ ọ dịsị pipụl nọchara vileji na-enweghị ego atụọrọ ụnụ ego onyinye atụkọchara ụnụ 1 naira 2 naira 3 naira 100 naira ịkpọkọta ya ọwụrụ nnukwu ego pastọ ewere ya lụọ ụlọ elu were ya na-agba nnukwute moto were ya na-eyi ezigbote akwa na-elivu manshọn ọ dịka o nwere enegorite na ọ na-eme were enwe ego. You are living largely on the expense of those poor people. Mụnwa traditional nwoke dị eze mmụọ na-echere anya sị agaghị m eme those things. Nnọchie na mmụọ nọ be nna m mebe eze mmụọ ana m anakọrọ ụmụ ogbenye ego na-eri na-anakọrọ ba anụ na-eri mana agaghị m nwa ibeba na-eme were wetara m ego anụ ahụ. No. Ọwụhụ na ka esi eme ihe. This is not the way it used to be. Eziokwu adụzighị n'ala Igbo. Ndị ọgaranya anyị fụrụ onye a chọrọ ka o jide ojebe ọ na-enyere ndị mmadụ aka ọkpọọ pepụrụ nyebere ha aka sebe ha vidio na-egosi ndị mmadụ. Nwanne gwa anyị ibe ị na-eme were enweta ego. Ndị ntọrọ atọrọ ndị mba anyị steady na ụmụnne anyị na-efu steady a na-ezuru ibe ụmụnne anyị steady ibe ha adụbụghị before. Ewere ndị dibịa kpochi isi everywhere mmụọ anaghị emezi ife ọzi dibịa na ndị dibịa ije zụcha onye zụcha oshi bata ndị dibịa na-ekpere ya ekpere onye mmecha onye zuo ndị Igbo o setụrụ dibịa gbuoro ya anụ gwa ya na ọ ga-erinwu ife mmadụ na mmadụ agaghị erinwu nke na 2025 a ga-ekpochi asị a ga-eseparate a lot of things na 2025 if not 2025 ọwụrụ na-ese ọda ọgụ ji adakwu sef na ọwụrụ na if care is not taken. Enough is enough. So Matthias gwa ndị otugu na-akparị tradition nna ha jisi ike ndị na-report my page nna jisi n'ike ndị na-ede nonsense nna jisi n'ike mana marakwana na ibe ike nakwa abịa ime any motherfucker na ọwụ na irespect ha onwe gị zụta ibe ike on your way. ị nwere ike report cha page ma onwe ife mere gị next I don't care. None respect yenu people. Respect yenu people. Respect yenu people. None use fake name. Oliver should stop attacking Matthias. Or he create a page where na here. Don't worry. But say ja batagaka. Ikwu onye wezi bota abago. Ina Oliver actually jee malagodi ibe ị na-eme dokumenti enwe adres before gị nwee ike challenge Oliver. Onweghị onye nwere ike challenge nwe Oliver without inwe adres. Agaghị ege gị ntị olesi nwere adres. Ada ịpụta ilo enwe ike isoro gị naruo unu gaa mee gị investigate mara ibe iwu. Bunch of fake people onye bi gịnị mere unu ji eji fake name ata egwe traditional nwoke dị okwu ọ nweghị ike ịgwanye traditional nwoke dị okwu wute ezigbo afa gị. Yes, Matthias is richer than me. Ona nwere ibo chere ka m blọk awụ ndị m blọk jere create ihe look at ihe ụrụ na alụ eme create fake name vuri gbapụtara Facebook. Nwanne ibe njiri na Facebook nwoke dị enwere from the day Chineke kechara ụwa nwoke akwuo na nwoke dị so ibe awụ ọkpụtọrọkpụ ka nọ n'enu ya na-emekwa ibe ọkpụtọrọkpụ ana m eme ibe ụmụazị ndị ọkpụtọrọkpụ aka ji akụgbukwe nah.
2025 ọ ga-akaba aka na na nekwana these people mmadụ nekwana these people ịgbaba nkịta fe develop a lot of nonsense fa na ha echezi echi fa anaghị eche echiche ọfụma onye nọgịta kreti fekede were fụtara Facebook na-eme ihe a kedu your hope ebe ka esi lift to go up kedu the aim nwa ya mere ụlọ eji ha agafe a ana m aza nwoke ri ịchọ onye chi ịgafe ọzọ aha nna ya ọ dị coupled with ife ọ na-eme mana onwe ha onye nwere ike ime nwunye ndị niile mere ya ana m etukwe n'ụlọ abalị ụlọ ọdụghị izi maka na nwoke na-apị ụkwa ya na ife na-eme hapụ ndị anyị hụrụ na-agba ọsọ ụfụrụ anọghịba n'isi ụfụrụ one amụ nke si agba ọsọ ka ba si agba ọsọ gbọ nke vụrụ bere na ọgbagoro osisi ụda ka ọdụ ndị agha na-aza fekinema amaghị m ife na-achọwa amaghị m ife na-achọ those people with fake names 2025 onye ọwụna ga-aza ezigbo aha ya nke a ga-emekwa ya include onye ọwụna nọ na Anambra ga-enwe identity ID card to God a ga-ebiga aka n'igwe na Anambra anyị ga-enwe sister onye ọwụna nọ na Anambra a ga-ebiga aka n'igwe biri stampụ nọ n'aka gị imeghe gbaje Enugu ọsịsọ jebiri ụmụ Anambra steeti ji evukọta mashin wee ya be Anambra niile nwanne ije ha nọ ebe ahụ ga-epụọ ma n'ime ọbịa ga-etiche street light everywhere ma kamera ọ na-adụ monitor everywhere ụmụ Anambra niile ga-enwe access na watch Anambra online everything na monitor 2025 ndị amada ibe na-achọ ime ya media warrior will bring you down oke media warrior ka ụnụ gbara ya ụnụ mere mgbari ndị na-akụkwa igwe ụnụ n'ọgụ traditional oged ife isi ike abata bụ ụnụ bido ha n'ọgụ traditional oged ife isi ike ka ụnụ kpọrọ oku because e maara ka ị na-eyuzu 5 hours or 6 hours every day were na-anụsa ụnụ ọgụ adị nga na-abịa mgbe unu ji arahụ ụra abalị mgbe ahụ eji ewe ọkụ mmụrụ ụnụ mmechicha ife mmechicha ụnụ ibe abalị ka m ga-eyuzu ọnwa na kpakpando were mee ụnụ ihe m ga-eyuzu ọnwa na kpakpando m ga-ahapụrụ ụnụ anyanwụ ka ụnụ were anyanwụ na-arahụ ụra ọ nagbuo na anagbuo taịm ahụ unu ji anagbu ka m ga-eji na-abịa ọgụ so that mgbe anyanwụ ji na-achọ ike eji ha ada ụlọ na-arụ ọrụ mmechicha ụnụ ife anakwa m ọkwa ndị agba ngedekwu na nji esi abịa o anakwa m ha idere gị eneten m ga na-eyi ụzọ ọnwa na kpakpando were na-eyi ụnụ egwu ahafụrụ m were m anyanwụ na kọntrol ụnụ nna ụnụ amadịghị onye ụnụ na-achọ ịnụ ọgụ ya Peter ihe a na-achọ m ga-elive my legacy n'ebe these people nọ. Your name will be announced in our service tomorrow. Nakwa na ama ka ife a na-ekwu fan my name announced na their service tomorrow. Mmụọ agbagwo onye abachi ya nara unu gbakwa ma aba na chọọchị unu tomorrow jukwa eze mmụọ m na-eso ụbasị n'ime unu ụka unu ahụ unu chọwa ego onyinye unu achọwa unu nyocha onyinye ọgbaghara ada try ya traditional nwoke ka ị mara na na ọdụghị ebuọ n'elu ụwa na adụghị m ebuọ na isu ọbịa nke m ji ada ebuọ na agụata adụghị m ebuọ enuwu ya ofu kega ndụ mmechicha ụnụ ife ọ bụrụ na m emeghe ya ị mara na ọwụghị m nwa traditional nwoke dị
were anyanwụ na were ọnwa na kpakpando na-anụsụ ụlọ ọgụ taịm ahụ ọnwa na kpakpando ji eti mgbe a ka iji ahụ m these people amaghị onye nwụọ anakọ m amụ anya abalị anakọ m arahụ ụra n'abalị mgbe ahụ kpakpando ọnwa na kpakpando ji eti anaghị m arahụ ụra den mgbe a ka ị ga-eji na-afụ m ịnwụchi anya ka ịrahụ ụra ịlọta m na nlọ ana m eti gị mmechicha ụnụ ife m ga-achịtachiri ya ụnụ mgbe ahụ ụnụ ji ya na gbuka ụnụ rahụ ụra agbaa m di ya tọdụ ụlọ aka n'abalị mmekọta ụnụ ife efifie jikwere nụrụ ọrụ ụnụ agaghị arụnwu ọrụ time and venue nwanne anọzighị na time and venue ife nọ na-awụ mbịa gwa ngị nekwa ibe nji eme andị ị na-afụ ya ọ na-eme gị n'anya agwa ngị nekwa one nsi abịa that time unu ji ala ha ụlọ mgbe a ka m ga-eji na-abịa nụsụ ụlọ ọgụ mgbe ahụ ebibia hafụ m ụnụ ka unu jee lụọ ọrụ ka m mara na ike oji ada unu jee lụọ ọrụ abalị abịa m ọgụ kwamụ na ụnụ ka a mụrụ na this century mụ ya anyị n'ime unu ụka isi ebe agbapụta nwanne ibe ọwụ na mụ na unu kote okwu anyị emecha ya hie ibe ọwụ na mụ na unu kotere ebe a mụ na unu ga-efinishi ya hie onwekweghị ebe a bụ ya eje alakọha m asụ mmadụ ekotere okwu traditional nwoke dị mana ikote okwu traditional nwoke dị ife ịfụrụ gị were ọmụnwa the king of saga Ogechi Okeke Njeka wụrụ the queen of saga mmadụ na-aba egbe aba saga ime nwuo ife nọ na ba ime nwuo ife nọ na mmadụ na-abọ na ịmara na ewu mmadụ onye menwuru ịnọkịta ijekwuru ịgbasa Ogechi Okeke Njeka wụọ ụjọ na-atụkwa gị onye nwụrụ the queen mụnwa wụrụ the king so onye ọnwụ na jee kote okwu traditional nwoke dị ana m agwa ya ụnụ ewere m abalị na-abịakwu abalị ka m ga-eji na-anụsụ ụlọ ọgụ ife ọwụ na m ga na-eme ụlọ abalị ka m ga-eji na-eme taịm m ga-eyi ụzọ ọnwa na kpakpando ọ na-achabeghị n'afọ ya itete n'ụlọ mgbe anwụ ji acha nwanne ji elu n'ọrụ ike agwụgwụ ka ị mara na ọnwa anyanwụ na-acha n'ebe niile ọ iji awafu ọjị n'anyanwụ ejekwu m awafu nwa ọjị n'anyanwụ onwe ebe ị nwere ike ikwu n'anyanwụ ejekwu m ekwu nwunye n'anyanwụ onye ọwụ na respekt kwa onwe ya ụnụ na-nsụ ọmụ na mma ibe ọma abata na chọọchị ụnụ ahụ ụnụ anọ nsụ ọmụ na njọ o meghe n'izu ọma ha mee n'ọnwa ụnụ eklozuo chọọchị ụnụ ahụ gbaa ọsọ anụ sakwara m anụ anyere m achụkwụ ọzi mmọnwụ n'ọgụwụ ọnwụ ọwụrụzie mgbawụ ndụ nwanne onye ọwụ na njidere be esuo mbe ya ọkụ anụ mbe ndị ọcha were na-ekwu ibe na-ekwu ọwụrụ na iwu nwoke na-evu agada na iwu nwoke ọfụma ịpụtasụla anyị mee ibe anyị na-eme ebe a enwere elọta ọfụ ụmụnne anyị nọ n'obodo oyibo na enweghị ike ime nwue neten famụwa gbabara n'ime ụlọ esi na nwaanyị nke a mapụta ma ya na nwaanyị nke a ibe nwaanyị gwara m ya na-eme ife ọnụ bụ ọ na-acha ka ọnụ bụ na-acha rịrịrịdọ ka na-acha ka ihe a you coming to Germany choose date time and the venue nwanne imere mgbari onye na-abịa Germany anaghị ekwu ya ekwu ịbata ịgwa m nekwa ebe ị nọ ka m bịa vụrụ gị ebe ahụ ọsịsọ don't worry you will soon apologize nwanne nke ị na-eme ide ihicha gị onye na-achụgụ ablọkụ wana ngụ ka nke m blọkụrụ ablọkụ ka iche jiri ya banye okwu ọ blọkụ naghị 2025 ga-adị egwu
Mungo traditional nwoke dị emebega announce ya na 2024. Many things is about to end. Ndị niile na-aba mba ọ dị ka ending ọ na-elubego. Onye ọwụ na-epụrụ na-aba mba mana na ending ya elubego. Mungo traditional nwoke dị na like ije na nke ahụ na-esi ike. Because I know how to stop that one. So, onye malakwa nke ọ ga-eme ya mee ya activate. 2025 is at hand. Odegwu ndị odegwu ebe ka ndị odegwu na-anazighị anụ ndị enwezighị onye odegwu na-anụ kịta. Ndị odegwu ndị asa odegwu nwunye odegwu ebe ka ụrụ nọgazi. Ọ dị ka odegwu anọzighị. Traditional nwoke dị emechakwa ọwụrụ n'ọgụ wụzi dị mụanụ nna ọsọ ga-agbakọ because everybody akparịchago gị one way or the other. Ndị odegwu ebe ka ụrụ nọ. Ndị asa odegwu ka ekwede ebe ụrụ nọ nwezighị onye wụ odegwu. Nna ife isi ike ejidego onye ọwụ na ife isi ike ejidego onye ọwụ na mechie ya ọnụ. Ndị odegwu na ndị asa odegwu ebe ka ụrụ nọ. Onwezighị onye wụ odegwu. So enwere thousands and millions of names to sell. Onwezighị onye na-ekwe azụ odegwu na. Ibe ndị be anyị nazi aza kịta awụ ọkpọga. Onye mwa. Ije ọbọgwụ. Ije ọgazi. Onweghị ibe anaghị aza ma ichoku ma nkwụọ. Ma onwe ibe ahụ ibe ndị be anyị na-azazi kịta n'afa. Onwezighị onye na-ekwe azụ odegwu na. Tugore. Matthias, ya daddy G.O. 419 unu mere ndị ụka. Matthias 419 emere ndị ụka. Ọ gbatawe ngị ya na unu ụka o mewezie ya n'ọdịnala wee. So onye ọwụ na-efuru na-anaghachi back to ọdịnala. Ọ mabara be Matthias o ji eche na ọ narụgo. So Matthias ịbụ na ụfọdụ ndị fada na-atụcha nzu n'aka nzu. Matthias na-akakwu nzu na-akpọ ma alọbi n'agụ nke ọ na-agwara agba ya ọkpọ. Nke ọ na-agwara Matthias gba ya ọgbọ. Asị ya gbaa alọbi n'agụ ọkpọ, asị ya gbaa ike nke ọkpọ, asị ya gbaa ori ọkpa ọkpọ. Chai. O nwere onye m blọkụrụ achọghị m ekwesịghị m blọkụ ya ma ya my brother m ga-eme gị unblock immediately I finish this program m ga-eme gị unblock. This is my staff. Dịkwa very expensive. Ọ na ị chọrọ inweta this staff m ga-agwa gị ebe m mere ihe a. Chere ka o mere onye m blọkụrụ. Ekwesịghị m blọkụ ya. Na ka emechaa nụ ka m ga correct this thing.